Akụkọ a wụ akụkọ gbasara Nwaụzọagha. N'oge ihe akụkọ nke a mere, obodo anyị nọ n'udo, ma otu ọ dị, iwu megidere ịchụ mmiri n'ụbọchị Orie Ukwu bụ iwu siri ike, nke ndị mmadụ na-asọpụrụ. A mụrụ Mgbaafọ n'ụbọchị Afọ. Mgbaafọ ji sọsọ arọ abụọ tọọ Mgborie, ma ha na-emekọ ihe dịka ha bụ ọgbọ ma ọ bụ ebiri. Mgborie bụ onye na-akwanyere mmadụ niile ugwu. Nke a mere ụmụ agbọghọ ndị ọzọ na-abịaru ya nso ka ha bụrụ enyi. N'ihi omume ọma ya, Mgborie bụ nwa agbọghọ eji ama atụ, bụrụkwa onye na-ehi odo n'obodo. Nke a mere ka nne Mgbaafọ wee anya ụfụ n'ebe Mgborie nọ. N'otu ụbọchị Orie Ukwu, mmiri gwụchara na be Mgborie ruo na ha enweghị mmiri ọṅụṅụ ọbụla. N'ihi iwu obodo nke gbochiri ịchụ mmiri n'ụbọchị Orie Ukwu, ha enweghị ike ije chụrụ mmiri. Nne Mgborie wee zipụ ya ka o jee na be Mgbaafọ rịọ ha ka ha kụnye ya obere mmiri ọṅụṅụ. Ọ bụ n'ụbọchị dị otu a ka m ga-ejekwuru ya ka o kụnyachi m ụgwọ mmiri m nyere ya. Ebe ọ bụ na ọ gaghị enwe ike ịkwụghachi m ụgwọ, nke a ga-enye m ike ịmanye ya ka o ziga Mgborie anyị m n'ụbọchị Orie Ukwu. Ọ malitere ịkọ awara, jụọ ya ajụjụ si ma o chetakwara mgbe ọ bịara arịrịọ mmiri na be ya, ka ya si nye ya mmiri dịka o si chọọ. Nne Mgbaafọ jiri olu dị ike kwuo sị na ọ bụghị echi ka agụ mmiri na-agụ ya, kama ọ bụ taa. N'ihi ya, o biliri jee anyị ma ịchụ mmiri n'agbanyeghị na nke a megidere iwu. Ya na nne ya na-asị onwe ha na chi ndị a na-emegbu emegbu ga-echebe Mgborie n'ihi na ọ bụghị ọchịchọ ha imebi iwu. Ite wee dọkpụrụ ya banye n'ime anyị. Mgborie wee malite ịkwa akwa sị, "Abụ m nwata Nwaụzọagha inine, were ite gara ịchụ mmiri inine, aka m aba n'ite okweghị ngụpụta inine, ụkwụ m aba n'ite okweghị ngụpụta inine. Kpọba inine okoko, inine okoko, inine okoko, inine. Kpọba inine